Akwụkwọ mbụ nke Ndị Eze isi nke mbụ. Ma eze bụ Devid ghọrọ agadi, ụbọchị ndụ ya na-agwụ, ha wee chịrị uwe kpuchie ya ahụ, ma ahụ ya ekpoghị ọkụ. Ndị ohu ya wee sị ya ka ha chọọrọ onyenwe m bụ eze nwa agbọghọ na-amaghị nwoke, ka o guzokwa n'ihu eze, na-ekposokwa ya ahụ ọkụ, ka o dinakwa n'obi gị, ka ahụ onyenwe m bụ eze wee kpoo ọkụ. Ha wee chọọ nwa agbọghọ mara mma n'okeala niile nke Izrel, wee chọta Abishag onye Shunem, mee ka ọ bịakwute eze. Nwa agbọghọ ahụ mara mma nke ukwuu. O wee na-ekposo eze ahụ ọkụ, jeekwara ya ozi. Ma eze amaghị ahụ ya. Ma Adonaịja nwa Hagit na-eweli onwe ya elu, sị, Mụ onwe m ga-abụ eze. O wee doziere onwe ya ụgbọala na ndị ịnyịnya, na ọgụ ndị ikom abụọ na iri ndị na-agba ọsọ n'ihu ya. Ma ọ dịghị mgbe nna ya mere ihe na-ewute ya n'ụbọchị ndụ ya niile, sị, Gịnị mere i meworo otu a? Ọzọkwa, onye ahụ bụ onye dị mma n'ahụ nke ukwuu, nne ya mụkwara ya mgbe a mụsịrị Absalọm. Okwu ya wee dị n'ebe Joab nwa Zeruaya nọ, na n'ebe Abiata onye nchụaja nọ. Ha wee so Adonaịja na-enyere ya aka. Ma Zadọk bụ onye nchụaja, na Benaya nwa Jehoiada, na Netan bụ onye amụma, na Shimei, na Rei, na ndị dike ndị Devid nwere, esoghịkwa Adonaịja. Adonaịja wee chịrị igwe ewu na atụrụ, na igwe ehi, na anụ mara abụba, chụọ aja n'akụkụ nkume Zohelet nke dị n'akụkụ En-rogel. O wee kpọọ ụmụnne ya niile, bụ ụmụ ndị ikom eze, na ndị ikom niile nke ndị Juda, bụ ndị ohu eze. Ma ọ kpọghị Netan bụ onye amụma, na Benaịa, na ndị dike ahụ, na Solomọn bụ nwanne ya. Netan wee gwa Batsheba bụ nne Solomọn, sị, Ị nụghị na Adonaịja nwa Hagit aghọwo eze, ma Devid bụ onyenwe anyị amaghị? Ma ugbu a, biko bịa ka m dụọ gị ọdụ, ka i wee wepụga ndụ gị na ndụ nwa gị bụ Solomọn. Jee bakwuru eze bụ Devid sị ya, Onyenwe m bụ eze, ọ bụghị gị onwe gị ṅụrụ ohu gị nwaanyị iyi, sị, 'N'ezie, Solomọn nwa gị ga-abụ eze mgbe m nwụsịrị, ya onwe ya ga-anọkwasịkwa n'ocheeze m. Ọ bụkwa gịnị mere Adonaịja ghọworo eze? Lee, mgbe ị nọ na-akpanyere eze ụka n'ebe ahụ, mụ onwe m ga-esokwa gị n'azụ bata, kwujuo okwu gị niile. Batsheba wee bakwuru eze ruo ime ụlọ. Ma eze aghọwo agadi nke ukwuu. Abishag bụ nwaanyị Shunem na-ejekwara eze ozi. Batsheba wee rube isi, kpọọ isi ala nye eze. Eze wee sị, Gịnị ka ị na-achọ? Ọ sị ya, Onyenwe m, gị onwe gị were Jehova bụ Chineke gị ṅụọrọ ohu gị nwaanyị iyi, sị, 'N'ezie, Solomọn nwa gị ga-abụ eze mgbe m nwụsịrị, ya onwe ya ga-anọkwasịkwa n'ocheeze m.' Ma ugbu a, lee, Adonaịja aghọwo eze. Ma ugbu a Onyenwe m bụ eze, ị maghị ya. O wee chịrị ehi na anụ mara abụba na igwe ewu na atụrụ riri nne, chụọ aja, kpọọkwa ụmụ ndị ikom niile nke eze, kpọọkwa Abiata bụ onye nchụaja, kpọọkwa Joab bụ onye isi usuu ndị agha, ma ọ kpọghị Solomọn bụ ohu gị. Ma gị onwe gị, onyenwe m bụ eze, anya Izrel niile dịkwasị gị, ka i wee gosi ha onye ga-anọkwasị n'ocheeze onyenwe m bụ eze mgbe ọ nwụsịrị. Ma e meghị otu a, ọ ga-erukwa, mgbe onyenwe m bụ eze soro nna ya ha dina n'ọnwụ, na a ga-agụ mụ onwe m na nwa m bụ Solomọn na ndị mmehie. Ma lee, mgbe ọ nọ na-akpanyere eze ụka, Netan bụ onye amụma batakwara. Ha wee gosi eze, sị, Lee, Netan bụ onye amụma. O wee bata n'ihu eze, kpọọ isiala nye eze, kpuchie ihu ya n'ala. Netan wee sị, Onyenwe m bụ eze, ọ bụ gị onwe gị sịrị, Adonaịja ga-abụ eze mgbe m nwụsịrị, ya onwe ya ga-anọkwasịkwa n'ocheeze m. N'ihi na ọ rịdatawo taa, chịrị ehi na anụ mara abụba na igwe ehi na atụrụ hiri nne chụọ aja, kpọọkwa ụmụ ndị ikom niile nke eze, kpọọkwa ndị isi usuu ndị agha, kpọọkwa Abiata bụ onye nchụaja. Ma lee, ha na-eri ihe, na-aṅụkwa ihe ọṅụṅụ n'ihu ya, sị, Ka eze bụ Adonaịja dị ndụ! Ma ọ kpọghị m, ọbụla mụ onwe m bụ ohu gị, ọ kpọghịkwa Zedọk bụ onye nchụaja, ọ kpọghịkwa Benaya nwa Jehoiada, ọ kpọghịkwa Solomọn bụ ohu gị. Ọ ga-abụ na ihe a sitere n'aka onyenwe m bụ eze, ma i meghị ka ndị ohu gị mara onye ga-anọkwasị n'ocheeze onyenwe m bụ eze mgbe ọ nwụsịrị? Eze bụ Devid wee zaa, sị, Kpọọrọnụ m Batsheba. O wee bata n'ihu eze, guzo n'ihu eze. Eze wee ṅụọ iyi, sị, Jehova na-adị ndụ, onye gbapụtaworo mkpụrụ obi m na mkpagbu niile. N'ezie, dị ka m weere Jehova bụ Chineke Izrel ṅụọrọ gị iyi, sị, 'N'ezie, Solomọn nwa gị ga-abụ eze mgbe m nwụsịrị, ya onwe ya ga-anọkwasịkwa n'ocheeze m n'ọnọdụ m. N'ezie, otu a ka m ga-eme taa. Batsheba wee rube isi, kpuchie ihu ya n'ala, kpọọ isiala nye eze, sị, Ka onyenwe m bụ eze dị ndụ ruo mgbe ebighị ebi. Eze bụ Devid wee sị, Kpọọrọnụ m Zedọk bụ onye nchụaja, kpọọkwa Netan bụ onye amụma, kpọọkwa Benaya nwa Jehoiada. Ha wee bịa n'ihu eze. Eze wee sị ha, Chịrịnụ ndị ohu onyenwe unu tinyere onwe unu, mee ka Solomọn, bụ nwa m, nọkwasị n'ịnyịnya mul nke m nwere, meekwanụ ka ọ rịdaruo Gaịhọn. Ka Zedọk bụ onye nchụaja na Netan bụ onye amụma tee ya mmanụ n'ebe ahụ ịbụ eze Izrel. Fụkwanụ opi, sị, Ka eze bụ Solomọn dị ndụ! Unu ga-esokwa ya n'azụ rịgota, ọ ga-abịakwa nọkwasị n'ocheeze m, ya onwe ya ga-abụkwa eze n'ọnọdụ m. Ọ bụ ya ka m nyeworo iwu ịbụ onye ndu Izrel na Juda. Benaya nwa Jehoiada wee zaa eze, sị, Amen! Ka Jehova bụ Chineke nke onyenwe m eze si otu a, dị ka Jehova nọnyeworo onyenwe m bụ eze, ya nọnyere Solomọn otu a, meekwa ka ocheeze ya dị ukwuu karịa ocheeze onyenwe m bụ eze Devid. Zedọk bụ onye nchụaja na Netan bụ onye amụma na Benaya nwa Jehoiada na ndị Keret na ndị Pelet wee rịda, mee ka Solomọn nọkwasị n'ịnyịnya muul nke eze bụ Devid, mee ka o jeruo Gihọn. Zedọk bụ onye nchụaja wee si n'ụlọikwuu were mpi mmanụ ahụ tee Solomọn. Ha wee fụọ opi ike. Ndị Izrel niile wee sị, Ka eze bụ Solomọn dị ndụ! Ndị Izrel niile wee so ya n'azụ rịgoo. Ndị Izrel na-egbukwa ọja, na-aṅụrịkwa oke ọṅụ. Ala ahụ wee gbawaa n'olu ha. Adonaịja na ndị niile a kpọrọ bụ ndị ya na ha nọ wee nụ ya mgbe ha onwe ha risịrị ihe. Joab wee nụ olu opi ike ahụ sị, Gịnị mere olu a nke obodo na-agba aghara? Mgbe ọ nọ na-ekwu okwu, lee, Jonatan nwa Abiata bụ onye nchụaja bịara. Adonaịja wee sị, Bata, n'ihi na nwoke bụ dimkpa ka ị bụ, ọ bụkwa ezi ozi ọma ka ị na-ezi. Jonatan wee zaa sị, Adonaịja, n'ezie, onyenwe anyị bụ eze Devid emewo Solomọn eze. Eze wee ziga Zedọk bụ onye nchụaja, na Netan bụ onye amụma, na Benaya nwa Jehoiada, na ndị Keret na ndị Pelet tinyere ya. Ha emewokwa ka ọ nọkwasị ịnyịnya muul eze nwere. Zedọk bụ onye nchụaja na Netan bụ onye amụma etewokwa ya mmanụ ịbụ eze na Gihọn. Ha esiwokwa n'ebe ahụ rịgoo na-aṅụrị ọṅụ. Obodo wee gbaa aghara. Nke a bụ olu unu nụworo. Ọzọkwa, Solomọn anọkwasịwo n'ocheeze nke alaeze. Ọzọkwa, ndị ohu eze bịara ịgọzi onyenwe anyị bụ eze Devid, sị, Chineke gị mee ka aha Solomọn dị mma karịa aha gị, meekwa ka ocheeze ya dị ukwuu karịa ocheeze gị. Eze wee kpọọ isiala n'elu ihe ndina ya. Ọzọkwa, otu a ka eze sịrị, Onye a gọziri agọzi ka Jehova bụ Chineke Izrel bụ, onye nyeworo m taa onye na-anọkwasị n'ocheeze m, anya m na-ahụkwa ya. Ndị niile a kpọrọ akpọ ndị Adonaịja nwere wee maa jijiji, bilie, jee, nwoke ọbụla n'ụzọ ya. Ma Adonaịja tụrụ egwu n'ihi Solomọn, o wee bilie, jee, jide mpi ebe ịchụaja. E wee gosi Solomọn, sị, Lee, Adonaịja na-atụ egwu eze bụ Solomọn, ma lee, o jidewo mpi ebe ịchụaja aka, sị, Ka eze bụ Solomọn buru ụzọ ṅụọrọ m iyi na ọ gaghị ewere mma agha mee ka ohu ya nwụọ. Solomọn wee sị, Ọ bụrụ na ọ ghọọ onye na-eme nke ọma, ọ dịghị otu n'ime agịrị isi ya ga-ada n'ala. Ma ọ bụrụ na a hụta ihe ọjọọ n'ahụ ya, ọ ga-anwụkwa. Eze bụ Solomọn wee ziga ha wee mee ka o si n'ebe ịchụaja rịda. O wee bịa kpọọ isiala nye eze Solomọn. Solomọn wee sị ya, Laa n'ụlọ gị.